You are here. God bless you. Thank you for joining. Go ahead and talk to God. Go ahead and talk to God. Go ahead and talk to Elohim. Go ahead and talk to Elohim. Let me share. Ada, how are you? God bless you. I want to share just a minute. Ada, go ahead and share. Put it in the group, please. Be fast about it. You are welcome. If you are just joining us, you are welcome. Please go ahead and share. That's exactly what I'm doing right now. Go ahead and share. If you are just joining us, please go ahead and share. I'm trying to do the same thing. You are welcome to day 2 of Psalm 118, verse 22. You are welcome. Please go ahead and share. Go ahead and share. Get our family here. Get our people here. Get our people here. Get our people here, house. Thank you, Jesus. Onya maradi yezende zodo chiwero obi yezende zodo ọgaranya keneje n'ogbe ozi ọnọ seru aka asịsa na asa njọ isi mbido na nkwụsị mo olori ihe lore nkasi obi dị nọ n'afọ onye mbụ onye ikpeazụ ebube gị juru igwe juu ka m kelee gị n'oruru ka m bulie gị elu n'oruru ka m sọpụrụ gị n'oruru omeọkachie ọ dịghị onye dị ka gị nna m onye ga-ama atụ gị onye ka gasị n'ọbụ ya yiri bulierenu m Chineke nna m elu bulie Chineke nna m elu bulie Chineke nna m elu ngwa sọpụrụ Chineke ọgọ sọpụrụ Chinenye ọgọ n'aka n'aka onye naanị ya na-achị eze. I hope you have your water. Ọ dịghị onye nke yiri gị amama amasị amasị
onwego onye yiri onye naanị ya na-achị eze, onye naanị ya na-achị, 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 onye naanị ya na-achị. Ka anyị bulie Chineke nna m elu, ka anyị bulie Chineke nna m elu, ọrụ bịara ije bulie ya elu, bulie ya elu n'olulu ya, bulie ya elu n'olulu ya. Thank you, Jesus. House, let's do this now. Thank you, Holy Spirit. We might not be here for too long. I doubt. Might not be here for too long. I doubt if we are going to be here till 12. But as long as God can help us. If you are here, go ahead and talk to Elohim. I hope you have your water. I hope you have your water here. I hope you have your water. If you are here, please go ahead. Exalt the name of Adonai. And please go ahead and share, please. I hope you have your water, please. Jehovah mukachasi madu dile yode wawe kachasi madu dile ngwabulelu ya ngwabulele muchibo omuchina kwalito nyewura omuchina kwalito nyewura akana komako onu okansi bido. House, go ahead and appreciate him. Go ahead and appreciate him. Go ahead and appreciate him. Go ahead and thank you, Father. Go ahead and appreciate him. Oh. They've been around though, they didn't go, they've been around. I told you they've been around. They've been around. I've not had rest today because Elohim and they've been around. Moka mo ekele, ancient of days, ekele. You are faithful unto the end. I've come to say, ekele. Yes, moka mo ekele, yes, mone yerengela kao. You are faithful unto the end. I've come to say, I hope you have your water. Yahweh, you are faithful unto the end. I've come to say, Ekeleo. Ono seru aka chikere wani keke. Omakansi bido, isi bido na nkusimo. Yahweh, you are faithful unto the end. I've come to say, mmụọ ka mmụọ, mmụọ na-enyere ogbenye aka. Mmụọ ka mmụọ,
odibuga mo kpere mmụọ ka mmụọ mmụọ na-agwa m ife m na-eme mmụọ ka mmụọ mmụọ na-akụziri m ọlụ mmụọ mmụọ ka mmụọ mmụọ na-egosi m ihe zoro ezo mmụọ ka mmụọ mmụọ na-agwa m ife m na-eme Yahweh, you are faithful unto the end. I've come to say Ekele. Now tell him this. They are all the son said, Lord, come and do wondrous work in my life. They are all now make it a prayer point. Make it a prayer point. I hope you are sharing. Kiara, Adonisa. They are all Amam no yao chukwe Yahweh amam no yao wabiao Yahweh Elohim amam no yao wabiarole Oye waya amam no yao wabiaro Okpara Chineke amam no yao wabiarole bubeli rebo Chukwu amam no yao wabiarole bubeli rebo Chineke amam no yao Make it a prayer point. Lord, I know you are here. Come and do wondrous work in my life. Make it a prayer point. The Bible said they that sing song praise to wise. Oh, amam no yao Amam no yao Okpara Chineke amam no yao wabiarole bubeli rebo Yahweh amam no yao wabiarole bubeli rebo Jehovah amam no yao Yahweh amam no yao Ebube amam no so Yahweh amam no yao amasi Yahweh amam no yao Chukwu bebere chukwu nyamuma amam no yao wabiarole bubeli rebo Yahweh biarole bubeli rebo wabiarole bubeli rebo Yahweh biarole. I want us to pray, okay? I want us to pray. Are you ready to pray tonight? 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 Who is ready to pray tonight? Can we pray? God bless you. God bless you. Let us pray. You are going to say, Elohim, Lord, by your mercy, search the life you gave to me. Is there anything in my life that is stopping me? Is there anything in my life, whether I am the one that attracted it or it was sent against me? You are going to say, oh Lord, by your mercy, search my life. Is there anything negative in my life? Is there anything that is against me that is in me? Lord, by your mercy, search my life and extract it from my life. Open your mouth and pray that prayer. Father, is there anything in my life that is against my life? Lord, please take it out of my life. Is there anything in my life that is against my life? Lord, by your mercy, take it out. Chineke yedikagi oh Chineke yedikagi Yesi Chineke yirigi oh amama masi Imone riri mundi mo onye senjela wa n'ikpa mara ya mma ọmaka isi biwo degbuo asịsa na sara njelu njo metara asịmyawo onye yirigi oh aya Asimiyawe onye yiri gị ọkwa gị bụ egwu amosu ebube n'igwe onye yiri gị ọkwa gị bụ egwu arụsị
ụmụ mmadụ na-agba akaebe ha niile na-ekwusi n'ịdị mma. Ihe kere eke na-agba akaebe ha niile na-ekwusi n'ịdị mma. Ezi Chineke na-ịdị mma. Ezi Chineke na-ịdị mma. Ezi Chineke na-ịdị mma. Ezi Chineke na-ịdị mma. Ezi Chukwu Chukwu na-ịdị mma. Ezi Chineke na-ịdị mma. Ezi Chineke na-ịdị mma. Ezi Chineke na-ịdị mma. Ọmama amasị amasị na-ịdị mma. Ọmaka nsi bido na-ịdị mma. Ọ dị fekwe mbuli na-ịdị mma. Olileanya dị nsọ na-ịdị mma. Chukwu nwe mmadụ nwe ya onwe. Chukwu nwe mmadụ nwe ya onwe. Onye a na-akpọ ofu ugboro ọzọ karịa. Ọkwa ịbata ihe dị ike eme. Onye a na-akpọ ofu ugboro ọzọ karịa. Ọkwa ịbata ihe dị iche adị. Ezi Chineke na-ịdị mma. Ezi Chineke na-ịdị mma. Ezi Chineke na-ịdị mma. Ezi Chineke na-ịdị mma. How are you talking to God? Are you talking to God? I need you to pray. Ekwekwala ka ihere mee m, because ka ha weda n'ala si Jehova ya onwe gị bụ Chineke. N'ezie Jehova naanị gị bụ Chineke. Zam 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 Jehova zam zam Chineke zam. Ekwekwala ka ihere mee nwa gị, because ka ndị iro daa n'ala si Jehova ya onwe gị bụ Chineke. N'ezie Jehova ya onwe gị bụ Chineke. Jehova naanị gị na-ekpe ziri ezi. N'ezie Jehova aya asị m Jehova Jehova Jireh, Jehova biko olori elore. Ekwekwala ka ihere mee m, because ka ndị iro daa n'ala si Jehova gị bụ Chineke. N'ezie Jehova naanị gị bụ Chineke. Jehova sọsọ gị bụ onye nwere. Jehova ọkwa naanị gị bụ Chineke. Jehova asịsa na asara m njọ metara. Jehova eluigwe aya chinwe mmadụ nwunye onwe. Ekwekwala ka ihere mee m, because ka ndị iro daa n'ala si Jehova ya onwe gị. Elemanuni ya nazi ya landozi ya le aya Jehova Jireh sọsọ gị bụ Chineke. Jehova ya onwe gị. As let us pray again. You're going to pray, oh Adonai, tonight I activate the book of Psalm 118 verse 22 in my life. Open your mouth and pray. Lord, tonight, this being the second night of Psalm 118 verse 22, Lord, I activate that verse of the Bible in my life. Open your mouth and pray. Open your mouth and pray. We'll not be here for too long. We'll not be here for too. If God help us to be here till 11, then it's the grace of God that did it too.
That is why everything cannot be explained, but it's fine. So if we are here by till 11, it's Elohim that did it. Make sure you have your water. If you are joining us for the first time, please get water. The water will last till the end of this program before it can be used. Okay? Jehovah, oh, Nanigi, oh, Jehovah Jireh, oh. Lord, I activate the book of Psalm 118, verse 22 in my life tonight. Lord, I activate it in my life. Lord, I activate it in my life tonight. Chuku idima, idima, idim. Chuku asisana sanja, idim, idima. Chuku onasaru akae, idima. Idim Chuku Omakansi Biu Otegwe Idima Idima Chuku Chimuni Idima Ebubeni Idima Ebubeni Idima Akwagi Chuku Onye jaji berechia Onye jaji berechia Onye nje na kpochia Okwagi Chukwu, the God that can change situation, the God of all seasons, the one that makes things alright. Okwagi Chukwu, Kike Chimunidima, Yahweh need him. Ibu Chukwu wela mara wengazi, Chukwu wela mara wengazi, Chukwu wela mara. Okwagi Chukwu wela miko, ebere kono biodegwe, kumana nuni anuzinia. Ibu Chukwu, echete chichalao, echeta ogazie. Okwacheta gị nwanyị amụọ Ibu Chukwu ọba atụla dị mma o chetara onye nke chefuru o letara onye enweghị mmadụ ọkwa gị bụ Chukwu ama na ọ bụ gị bụ Chukwu o doro m anya na adịghị bụ Chukwu na adịghị na-eme ihe siri ike Ibu Chiba Chukwu Ibu Chiba Chukwu Ibu Chiba Yahweh Ibu Chiba Ibu Chiba Yahweh Ibu Chiba Yahweh Ibu Chiba Lemana Yahweh Ibu Chiba Asim Chukwu Moto Sidiri Dio Chukwu Moto Sazekbere You people on the red app, you are not praying. You just write once and leave there. You people are not praying. Let your prayer point roll on the altar. Chukwu idima. Ebube idima. Oke ebube idima. Chukwu Ebube nidima, Ebube nidima, Ebube nidima, Ibu Chukwu, olilanya ndi kwere kwe, olilanya ndi so, Yahweh nidima, Chukwu, sinama nidima, ama nidima, enjema nidima. Chukwu, ekwere n'idima, ekwere n'idima, ania.
ezi Chineke mo nara ekele beni ezi Chimara obi mo bịa nara ekele oge niile asịsa na asancha nara ekele mo nara otito mo nara abụghị elu ọmaka nsị bi ụwa mo bịa nara ekele gị bịa nara otito bịa nara ekele Chineke bụ nara ekele As I want us to pray tonight. I want us to pray. As Elohim is still helping us to be here, I really want us to pray. I really want us to pray. I don't know if you prayed that prayer. I told you to activate the book of Psalm 118 in your life tonight. The book of Psalm 118 verse 22. Lord, I activate it in my life. Tonight, I activate it in my life. I activate it in my life. Tell the Lord Almighty, this is another prayer point. Father, by your mercy, take me out from the place of rejection. In the areas I've been rejected, Lord, by your mercy, according to your word. By your mercy, according to your word. Lord, pull me out of the place of rejection. Father, by your mercy, Father, pull me out from the place of rejection. Don't suffer rejection. Rejection is evil. Don't suffer rejection. Don't suffer rejection. Don't suffer rejection, no matter what you go through in life. Onye inyaka, onye inyaka, sọsọ gị bụ onye inyaka, onye inyaka, Yahweh, you are my all. Mmụọ na-enyere m aka o, mmụọ nke na-enyere m aka, sọ gị bụ onye inyaka, Yahweh, you are my all. Kebekwe dike abara. Akpọ ya ofu ugboro, ọzọ ugboro asaa. Ebe baba mae, ọgwụ nje gwọchara kechie. Yahweh, my all. Onye inyaka, ọgwa gị bụ mmụọ na-enyere m aka. Onye inyaka mbụ, ọkwa gị bụ mmụọ na-ekwuchitere m ọnụ bụ naanị gị bụ onye inyaka. Onye inyaka mbụ, Yahweh, you are my all. Ọ bụ ebe kwe dike agbara. Unu makwana akpọ ya ofu ugboro dike azụ ugboro asaa. Ebe baba mae, ọgwụ nje gwọchara kechie. Yeshua, my all. Ọ bụ ebe kwe dike nwere ọsọ bịa. Akpọnụ ya ofu ugboro dike azụ ugboro asaa. Ebe mgbaba mo, ọgwụ nke ngwọrọ agwọ. Yahweh, my all. Lord, by your mercy, Lord, by your mercy, Father, by your mercy, Elohim, by your mercy, every garment of rejection, however I manage to find myself in the place of rejection, Lord, by your mercy, intervene and pull me out of every position I've placed myself or the enemy placed me. House pray. Any position of rejection, Lord, pull me out. House pray. Onye inyaka, sọ gị bụ onye. Ezi mmụọ na-enyere m aka, Yahweh, you are my all.
Kwagi bụ mmụọ na-enyere m aka. Olori elore dị kasị obi ndị niile nọ na. Ọ maka nsị bi odegwu elelebe chọrọ. Naanị gị bụ onye inye aka. Onye inye aka m ya wee m ya ọma. Mkpọ ya oku ya ọzabo. Mkpọ ya oku ya ọzabo. Onye na-eme mma zamo. Zamo, zamo. Isi ike ndụ zamo, zamo, zamo. Ọkwa mkpọ ya oku ya zamo. Ọkwa mkpọ ya oku ya zamo. Akụ na-eche mba zamo, zamo. Ọkwa mkpọchi na-eme mma na ọ ga-aza o. Mkpọchi na-enye udo na ọ ga-aza. Mkpọchi na-edozi ọnọdụ na ọ ga-aza o. Chukwu na-enye amamihe. Onye na-eme mma zamo. Onye na-eme mma zamo. Onye na-eme mma zamo. Onye na-eme mma zamo. Agụwa David biko zamo, zamo. Onye na-eme mma zamo, zamo, zamo. Aka na gwọrịa zamo, zamo, zamo. Olileanya ndị nsọ zamo. Mkpọ ya oku ya zamo. Mkpọ ya oku ya zamo. Onye na-eme mma zamo. Onye na-eme mma zamo. Onye na-eme mma zamo. Zamo, zamo. House, are you praying? Are you praying right now? Are you praying? Yahweh will show mercy. Elohim is watching. The Lord is around. He's been around. They've been around. Work is still on. And I know one thing. The Lord will not come down in vain in our midst. Yahweh has not visited us in vain. He hasn't visited us in vain. Are you hearing what I'm saying? House, pray. Father, exclude me from people that are trapped in rejection. Lord, exclude me from the people that are trapped in rejection. Any trap of rejection that I fell into, Lord, by your mercy, will set me free. According to your word, you said the rejected stone shall be made the chief cornerstone. I'm trusting you, Elohim, to deliver me from the place of rejection. Igwe Sirio, Izuoromo, Oyama. Igwe Siri, Izuoromo, Izuoromo. Igwe Siri. Izuoromo, Onyama. Igwe Sirio, Izuoromo, Izuoromo. Igwe Siri, Izuoromo. Yahweh Igwe Siri, Izuoromo, Izuoromo. Yahweh Igwe Siri, Izuoromo, Izuoromo. Yahweh Igwe Siri, Izuoromo, Izuoromo. Igwe Siri.
ikwesịrị izuworo m onye ama. Ikwesịrị izuworo m ikwesịrị izuworo m onye amara Yahweh, ikwesịrị ịtụkwasị obi. Ebube m ikwesịrị ọgbakachi sọ gị kwesịrị. Yahweh, m ikwesịrị ị na-eme ihe siri ike, ọkwa imechara ya dịrị anyị mfe. Yahweh, m ikwesịrị izuwara m ikwesịrị izuwara m ikwesịrị izuwara m onye ama. Ikwesịrị eli anana ozi ya. Ikwesịrị Father, deliver me from the pit of rejection. Do you know some people entered the position or found themselves in a place that is called the place of rejection, unknown to them that that's where they are. And as long as there is a tag of rejection, no matter the effort the man makes, there will always be a reason for him to return back to the place of struggling, needing what you once had. No matter what they assess, before you know it, it vanishes, and they return back to the place of trying to survive again. That is a position of rejection. Some people have lived their life in that position, unknown to them. Now, there are people that found themselves in the place of rejection by family pattern. There are people that found themselves there through company that they kept, and they are still keeping. So, some people found themselves in a place of rejection through what they ate that the enemy fed them. Now, I want you to tackle these things, especially the one that came by birth. I want you to tackle these things, especially the ones that came, the one you found yourself in, unknown to you. Nobody has right over where he or she will be born. The way I saw myself in my family is the way you found yourself in your family. No one has authority. No one chooses where to be born, the family to be born in. Now, whatever that has to do with foundation is strong, but Elohim is stronger. Now, in these 14 nights of Psalm 118, verse 22, we'll be seeking the face of Elohim and trusting that he will intervene. Let it be the one that is caused by foundation or whatever. The God of Abraham, Isaac, and Jacob will intervene. The God of Abraham, Isaac will intervene. How are you praying? Ignore people and pray. Pray. Talk to God. Don't be distracted. Make sure you are not distracted. Make sure you are not distracted. Don't forget that the Bible said that Satan, the accuser of the brethren, is always walking around looking for who to devour. Make sure you are not the one. No matter what anybody is saying around you or doing around you, know why you are here and get to what you want to get. I want you to understand that anytime that something is going on that will glorify Elohim, anytime there is something that is going on that will glorify Elohim or that will bless a man, the accuser of the brethren will do everything possible to make sure that that thing does not happen. So you choose what to listen to, what to believe, whether you are to be distracted or not.
Are you hearing what I'm saying? Agents are everywhere. Ikwesirio, Izuoromo, Izuoromo. Ikwesirio, Izuoromo, Onyamara. Ikwesirio, Izuoromo, Izuoromo. It is painful when a man is walking and there is nothing to show, no proof, nothing shows that you have ever made any effort. It's terrible when a lady is trying her best in a particular way. Until tomorrow, anybody can still come out and tell you that, how come you are still like this? You are a lazy person. But you know you have not been lazy. You know you have worked out both your day and night trying to achieve that particular thing. It is called the position of rejection. Any seat of rejection that the enemy made you to sit on, or whether you sat on it knowingly or unknowingly, by the mercy of God, through this Psalm 118 verse 22, Elohim will help you out of it. That is the prayer we are praying. The reason I had to explain this for you to know how to pray. Pray in the area, however you understand, please pray. Do you understand what I'm saying? Please pray. Ikwesirio, Onyamami, Ikwesirio, Asisana Sanjo, Umokachie. Ikwesirio, Omakansi Biwa, Elele Bejegolo, Yawe Ikwesiri, Onyobioma, Onyobioma. Ikwesirio, Omokache, Omokache. Let's pray. Ikwesirio, Ikwesiri, Ikwesiri. Thank God by your mercy, Lord. After these 14 days, I will never be found in a place of rejection. Whatever that had made me to work for a particular thing without achieving it, Lord, by your mercy, in this program, your mercy will exempt me and deliver me. Ikwesirio, Izuoromo, Onyamara. Ikwesirio, Izuoromo, Izuoromo. I'll share. Ikwesirio, Izuoromo, Umokachie. Ikwesiri, Ikwesirio, Yahweh Ikwesirio, Chinami Asirika, Ebuba Ikwesiri, Onyenjiri Mere Chimo, Yahweh Ikwesiri, so Ikwesirio. Ikwesirio, aya, Ikwesirio, any Asia Namalodi. Yahweh Ikwesirio, Unkasio Bindi, no, na, Fufu Alicia, Yahweh Ikwesirio. Yahweh Ikwesiri, Yahweh Ikwesirio, Omokachie. Ekwenki meri mekwa ọzọ, ekwenki lụrụ elukwa ọzọ, aka na napụta onye nọ n'afụfụ. Ebube bịa o. Ikwesiri, so gị kwesịrị ekwesị o. Yahweh Ikwesiri.
Ikwesịrị ọtụtụ niile m na-enye gị o. Kwesịrị ekele niile m na-enye gị o. Kwesịrị ibuli elu m na-enye gị. Ikwesịrị ọchịchị mba ijelu na-enye gị o. Ikwesịrị o. Onye obiọma. Onye obiọma. I hope you have your water. Ikwesịrị o. Umakachi o. Yes, if the mercy of the Lord will be evident. The mercy of the Lord will be evident. The mercy of Elohim will be evident. It's 11 p.m. already. And we are just 46 minutes. Maybe we should just make it 1 hour. Atadi ole olam. Atadi ole olam. Yode wa ohe. Atadi ole olam. Atadi ole olam. Atadi ole olam. Yode wa ohe. Atadi ole olam. Atadi ole olam. God bless you. Atadi ole olam. Yode wa ohe. Atadi ole olam. Yahweh is a holy name. Yahweh. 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 Is a holy name. Yahweh. Yahweh. Yahweh is a holy name. Is a holy Manu Adiasia. Yahweh is a holy name, oh Yahweh. Yahweh, oh Yahweh. Oh Yahweh, Yahweh, oh Yahweh. Oh Yahweh, Yahweh, oh Yahweh. Is a holy name, oh Yahweh. Yahweh is a holy name. Elemanu sianaman. Elemanu dianu adio. Kubana dio. Yahweh is a holy name. Elialo siala. Is a holy name. Yahweh, oh Yahweh. Yahweh is a holy name. Yahweh is a holy name, oh Yahweh. It's a holy name, oh Yahweh. Yahweh, Yahweh. Yahweh, Yahweh, Yahweh. Yahweh, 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 Yahweh. You're the wow, you're the wow, you're the wow. Melekli olam, melekli olamo. You're the wow, Yahweh Israel. Yahweh is the holy name. He's a holy name, oh. He's a holy name, oh Yahweh, oh Yahweh. Yahweh is a holy name, Yahweh. Yahweh, oh Yahweh. He's a holy name, oh Yahweh. Yahweh is a holy name, oh. He's a holy name, oh. He's a holy name, oh Yahweh, oh. Yahweh is a holy name, I know. He's the purest name I know. Yahweh. Please, if you have prayed that prayer, can we pray again? Are you still praying? Are you still?
Are you still praying? Are you still praying? Are you still praying? The Lord will answer as many that is seeking his face. In the name of Jesus Christ. In the name of Jesus Christ of Nazareth, may Elohim grant us answers. In the name of Jesus Christ. I say, may Elohim grant us answers. In the name of Jesus Christ of Nazareth. It will please me for us to pray just one more prayer. That is, if you are willing to pray. If you are willing to pray, can we pray one more time, please? Can we pray? Utuaka Jehovah, usuni nekendiaga, barandia oji. Can we pray? As if you are willing, please, I need Mara umuya Chineke na-enye karịa onye ọbụla o. Chineke na-enye karịa onye ọbụla. O na-enye karịa n'oyibo na-akwụ ụgwọ n'ọnwa n'ọnwa. O na-enye o, na-enye o, o na-enye. Ezi Chineke na-enye karịa nne na nna mụrụ. Ebube eluigwe na-enye karịa onye mkpọrọ ezi oyibo. O na-enye ewe karịa n'oyibo na-akwụ ụgwọ n'ọnwa n'ọnwa. O na-enye m o, o na-enye m o, o na-enye. O na-enye karịa n'oyibo na-akwụ ụgwọ n'ọnwa n'ọnwa. O na-enye o, o na-enye o, o na-enye. Yahweh na-enye karịa echiche obi. Yahweh na-enye karịa ndị kwere m na nkwa na ga-enyere m aka. Ọkwa Yahweh na-enye ewe karịa ibiri ndị oyibo na-akwụ ụgwọ mgbe ọnwa jiri wee gwụ. O na-enye m ma ọ bụ na mkpọrọ ya. O na-enye. Chukwu ịdị ebube, Chukwu ịdị ngọzi. Chukwu ịdị ebube, Chukwu ịdị ngọzi. Ebe ị mara nke ọma, ebe ị mara nke ọma. Chukwu ịdị ebube, Chukwu ịdị ngọzi. Yahweh ịdị ebube o, Yahweh ịdị ngọzi. Yahweh ịdị ebube o, Yahweh ịdị house. Please, I will beg you for one thing. And what I'm going to beg is for continuation. Don't stop praying. I told you something yesterday. That you're going to see him around you. I told you yesterday. I told you because he told me I wanted to end the program last night and then to pray and ask him to be with us until we come back tomorrow. And then they said they are not going. That they will be around till the end of the 14 days of this program. Please. And then I pleaded with you to abstain from any form of defilement, any form of sin, as much as you can, because they are around. Because the only thing that separates a man from his maker is the sin. Are you hearing what I'm saying? Please, I pleaded with you to do that as I was worshiping right now, saying Chukwu Ide Ebube. The Lord opened my eyes to see things that is being done on the ground. As I speak, from I saw where they are digging and they are bringing things from the ground. I don't know. Okay, then okay, how we put the thing looks like egg, but it's not egg. It looks like egg. The one they brought out now, it looks like egg, but it's not egg. It's something that can be opened. And then so many things will be resurrected. Some things that you lost. Some things that the labors of your past, Yahweh will bring back and honor you through them. Listen to me. I said, God will help us. God will help us. We need to go.
Just pay attention to the instructions or the plea given to you. I begged you to abstain from sin as much as you can. I beg you, and I'm still begging you, so that this job will be completed, so that these things will be completed. And remember, I told you people to come with anyone that you know that have issue that is questionable. I needed something that is conspicuous, like something that eyes will see, something that when it leaves, people will know. It's not, I'm not talking about internal sickness that nobody knows you are going through, that someone is going through. I need something that is evident, just to let you know that Elohim can do anything he wants to do. Yahweh wants to throw his weight around in this program. In Anuhem Neku, the area of him you want to see is what you are going to see. That is why I'm asking you to just clear your mind. Take your problem to him and leave it there. Leave it there. Trust him that he will handle it. A man that fixes a meeting will definitely be in the meeting he fixed. When Elohim is one that is fixing a meeting, you will not have to invite him. Because oh God, no wonder he said it's not going, because he is the owner. Thank you, Father. Listen, they are still working. No, they are still working. They are still working. They are still working. Thank you, Father. They are still working. I don't know this. I've seen, and they've shown me before severally, when they are untying people that was tied. But I'm not seeing somebody that was tied, that they are untying. What they show me is a building that was tied. They are untying it. This is not a man that was tied and that will say that they are untying somebody, you are loose. No, this is a project. This is so long mad. This is a household. I saw. Thank you, Father. That hand is busy. Work is going on. No, work is going on. If it is possible for you to fast and add fasting to this program in these 14 days, also do it. Hey, if it's possible for you to add fasting to it, if it's possible for you to continue, make sure you do worship. Make sure you pray. If you don't want to pray, if you don't want to shout, just say, Father, thank you. Are you hearing what I'm saying? I'm talking about when we are done with the program. Make sure there is something that is still keeping you in the presence of Elohim. Make sure there's something that's still keeping you in the presence of Elohim. Are you hearing what I'm saying? Can we lose your Lord? Can we? Anolam nebe tianya. Yahweh anokwala nwa gị eje ebe tianya. Ebubeli gwe o, ebubeli gwe. Ebubeli gwe o, ebubeli gwe. Ọmọkànsí bí wòdekwo anolam nebe tianya. Onye njiri mere chimo anọkwala nwa gị n'ebe dị anya. Chinele manya n'iru anọkwala mụ na ebe dị anya. Onye na-ekpe ikpe ziri ezi do anọkwala mụ na ebe dị anya. Dọrọ bịa nso Cheze. Yahweh dọrọ n'ụwa gị bịa. Adịọ Siana Manudi Yahweh dọrọ n'ụwa gị wee bịa nso. Dọrọ m bịa nso ebe nọ. Ebube ajụkwala wikpọrọ okwu Chukwu ndị amụma. Ịrapụ m dịka ebe m ga-eje nwụ. Ejiri m obi wee tụọrọ gị aja o. Ejiri m onwe m wee tụọrọ gị mma. Yahweh dọrọ n'ụmụ wee bịa nso. Dọrọ m bịa nso Cheze gị o. Yahweh dọrọ m wee bịa nso o Cheze amara. Yahweh dọrọ angel nwa gị. Dọrọ m wee bịa nso. Dọrọ m bịa nso Cheze gị o. Yahweh dọrọ m wee bịa anizi ania. Dimana duzi anaye. Yahweh dọrọ n'ụmụ wee bịa nso o Cheze. Yahweh dọrọ m wee bịa nso. Dọrọ m bịa nso Cheze gị. Ebube dọrọ n'ụmụ ịkpọrọ oku. Yosi
Anokwala muna ibedia. We yogio siga nokwala muna ibedia. Ayakam na yo anokwala wagenje ibedia. Elele beje God anokwala wagenje. Yabeki kamuna po anokwala muna ibedia. Yabeki kamuna po anokwala muna eniosia. Ebubeba jere makao anokwala wagyo ebedia. Ebubeba jere makao. Ebubeba jere makao. Ebubeba jere makao anola muna. In the name of Jesus Christ, may the one that has helped before help again. I pray that all your prayers tonight will receive answers. In the name of Jesus Christ, the water in your hand is consecrated. In the name of Jesus Christ. And it will do all that Elohim said is going to do. And all that he will tell us it will do. In the name of Jesus Christ. The Lord will make name for himself in our lives. In the name of Jesus Christ. No shame, no reproach, no disgrace. In the name of Jesus Christ. The owner of life will preserve the life he has given to you. I said the owner of life will preserve the life that he has given to you. In the name of Jesus Christ of Nazareth. Amen. Listen to what I'm hearing. Onye na-atụkwasị Jehova Jireh obi, ihere agaghị eme ya. Olu siri onye na-atụkwasị Jehova Jireh obi, o wesi n'ihere agaghị eme ya o weruo mgbe ebighị. Ọ sị na onye na-atụkwasị chi kpọrọ m oku, o wekwuo na ọnwụ ike agaghị egbu ya weruo mgbe ụwa ga-agwụ. Ọ sị na onye na-atụkwasị Jehova Jireh obi, ihere agaghị eme ya o weruo mgbe. I love you. I'll call it a night. Remember, the work is still going on, and the Lord is not missed. I told you that tonight's on will not be for too long. Okay? God knows why. His name alone will be glorified. What matters is that we honor the program. We came tonight, and they are aware that we are here. Your appearance before Him, you appearing before Him tonight will not be in vain. In the name of Jesus Christ. You coming before Him tonight will not be in vain. In the name of Jesus Christ. May all that the Lord said is going to do for you, I pray you receive all the answers. In the name of Jesus Christ. I pray you receive all the answers. In the name of Jesus Christ. May the one that can help a man help you. In the name of Jesus Christ. May the Lord continually sustain and keep His own. In the name of Jesus. At the end of the program, at the end of these 14 days, you will see reason, visible reason to thank God for Psalm 118 verse 22. In the name of Jesus Christ. Because Psalm 118 verse 22 is going to be activated in your life. In Jesus' name. Congratulations. I love you all. Please don't stop praying. Don't stop calling on God. Remember purification. Remember abstinence from sin. Remember no defilement in this 14 days. I beg you. I beg you. Let these things that the Lord is showing me, please let them complete it. I want to hear your testimony. Someone inboxed me about testimony from our last night program, but please, it can't hold now. Okay? Someone inboxed me about testimony. Okay? A shocking testimony, but I'm sorry, it cannot hold tonight. Like I told you, God knows why. Okay? It is well with you. Mommy Angel loves you, and I know Elohim loves you even more than anybody can ever love you. Right? You know I love you. God bless you. Whatever you've asked of the Lord, someone is asking for deliverance over her family. Whatever you've asked of the Lord, the answer will enter your. In these 14 nights of Psalm 118, verse 22, the Lord will give you evidence that is a program that He by Himself fixed and a team that He by Himself gave us.
And in this year's theme of Psalm 118 verse 22, it says, "Thus says the Lord." And the last time I checked, the word of the Lord stands no matter the weather, no matter the season, no matter what. Let everything fade. The word of the Lord is ever new every morning. Right? You are loved. God bless you. I love you all from the red app. I love you all. And the people on the black app, I love you too. God bless you. Please permit me to touch the end button. The people in the red app, permit me. I love you. It's not